Ndị be anyị na-aga ekwube na ahụike bụ ụba n'ihi nke a ka o ji dị mkpa na onye ọbụla ga na-eje oge niile na-enekọta ọnọdụ ahụike ya anya. Ọ bụ maka nke a ka onye isi oche ahịa Ọgbo Onitsha bụ Maazị Chukwulota Ndubuisi ji wee chịkọba amụma nlekọta ahụike n'efu abalị anọ maka ndị ahịa ya bụ ahịa Ọgbo. Anụta onye nta akụkọ ABS bụ Faith Onyemuche ji enyocha ya bụ amụma nke were ọnọdụ n'isi ụlọ ọrụ ya bụ ọdụ ahịa wee weta aka ịga n'ugbu a. Ya bụ nyocha ahịa Ọgwụ mere bụ nke onye isi ahịa bụ Maazị Chukwulota Ndubuisi wubere maka ndị afọ 40 wee gbagobe. Ndị ahịa karịrị 500 n'ọnụọgụ bụ nke dọkịta Ikechukwu Umeakunne na ndị otu dọkịta ndị ọzọ nyochara arụ ha n'efu. Mgbe ndị ABS na-agba ya ajụjụ ọnụ, Maazị Ndubuisi kwuru na ya bụ nyocha arụ ga-enyere ndị ahịa na-anaghị enwe efe n'ele arụ ha ma nata ọgwụgwọ n'efu. O kwuru na nke a bụ otu ụzọ o ji enyere ndị ahịa aka n'ihi ihe isi ike dị ugbu a nke mere na ọtụtụ enweghị ego eji enene arụ ha. Maazị Ndubuisi kwuru na ya bụ nyocha arụ n'efu bụkwa ụzọ o ji akwado Gọvanọ Chukwuma Soludo n'ezi ọlụ ọ na-alụ na ngalaba arụike. Anyị niile nọ na baịmụma na baị nwere ka o si dị na ndị ife mfe alụ dị. Ụfọdụ ndị mmadụ na-afụta nwa onwe ha erilo n'ọnụ a na-ekwu okwu ha ji enyocha maka ahụike fa. So ọ na-afị ụfọdụ alụ ime ya and ọ na-eme anọkọta mmadụ kparịkọta ọgbabiri daa. Mgbe ejiburu ya ka eje n'ụlọ ọgwụ ahụike na-akọzi akụkọ na onye ahụ na ndụ ya agafego. Enyocha asị na ọka mma ka anyị nyere ndị otu anyị aka onye anyị nwere ike. N'okwu nke ya, dọkịta Umeakunne nwere mwute na ọtụtụ ndị enyochara arụ ha amarọ ihe ọbụla gbasara arụike ha, n'ihi nke a ọtụtụ n'ime ha na-eri ihe ha ekwesịrị iri. Dọkịta Umeakunne gwara ha ka ha gbaa mbọ na-enene arụ ha ma kwụsị iji aka ha enye onwe ha ọgwụ. Ndị ọzọ gwara ABS okwu gụnyere onye Assistant Secretary General ya bụ ahịa Brother Benjamin Akudo, Oriakụ Blessing Okorie na Maazị Jude Nwankwọ kwuru na nke a bụ izizi ya bụ ahịa na-eme nyocha arụ wee too onye isi ahịa na ezigbo alụ ọ tụtara. Onye ezigbo ọya ọ ya ezigbo ya. Anyị na-agwa ndị otu anyị o so n'ịkpatala eji bido ife anụnwa. Mmadụ nwere ịnọkọta collapse because of ill health. I went away because money is not everything. Health is prime. Ije nene onwe gị arụ. Abịara m ka nnara ọgwụ ndị ọgwụ na-enye na free. Nya ọ bụ nnukwu ihe inye Chineke ekene na this regime nwanitere na-eme ụdị ihe anụnwa. Ekene dịrị Chineke, ọgwụ niile enyere m ebe a afụ ichi nje n'ụlọ ọgwụ na ama m ego one m ga-akwa mana ha nyere ya mmịa free of charge. Ya bụ nyocha arụ gosipụtara nnene arụ dị iche iche na inye mkpụrụ ọgwụ n'efu site na ahịa Ọgwụ Onitsha. Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.